I have love united them both, and the same love was still subsisted even in death. They still live in love. Amen and amen. Ofi funanya mero haki kechite izo no na kwa Jesus. E funanya fuka. Onya ko ti kwa. Mana are ga ga pa oge. Maka ni fe no ma before ma. Praise the living God. All one to Christ before ma. Oburi fa. Ayu wa na Christ. Ayu mo ofuma. It's a cause to thank God. Because one is going after them. Eba awore ba, o re ba berege, o re be do be dai. O re be do be dai. Mare ba be do be dai. Awore ba ya we do be dai. E de la ba ge dia, mana no ita dai, ko so go ge ba, me so ge me. No. Ai ga bambo, ai we do ne ba. I ga bambo. Panye na mo de je ba. Onye chi je Lagos, o ite ta na o, we go Lagos, mba. Ichi je Lagos, ite to to, kwado be Lagos. Kwado Bongo ije Lagos. Ikwado si Bongo, ibanye moto, ọ bụrụ onye nwere private car, ọ banye moto ahụ, ọ na-epeda. Iti a na-eme ya, ọsụsụ a na-eme gị, ọ na-agba ya, ọsụsụ ahụ na-agba ya, ọ na-agba mbọ dị iche iche. Oge ụfọdụ nwee little challenge, oge ụfọdụ obi amapụ ya ebe ọ na-eje Lagos. When we are tired, onye nọ n'ebe a bụ onye gbara mbọ. Gba mbọ chụọ uchu, mana ụka, mana obodo. Gbasie mbọ ike, amaala m na ọ dịrị ya mfe mgbe ọ na-azụ obiligide mmadụ. Ọ dịrị ya mfe nne mgbe afọ dị mfe. Ọ bụ nwayọọ nwayọọ, a na-atụtụ ya ọ na-aga. Emegide ya, Chineke tinye ama, ọ na-eme gị, ọ na-agazi. Ị gafee, edobe ya n'aka, efe esikwa onye ọzọ. Ị gafekwa, edobe ya n'aka, efe esikwa onye ọzọ. Ọ na-aga, gagidere gị, gacha. Kita Chineke sị, ọ ga-agụ. It's time to recall him. Having satisfied his mission. I cannot, but I hear the Lord. We have to go. I get a good I'm to run, no to run. I'm to run. I'm to run. I'm nice now. I hear everybody else say, I'm to run. Oh, you are strong, yes. I'm to run. At least I'm a man and I'm not a fool. I'm a man and I'm not. I'm walking down, and I saw when I'm walking down. You're down. Makanan kacau and they kacau Hani ne kacau Mana kebesio kuna all the time we are ready. It's an opportunity. Animal to God. Any opportunity. We can die any moment. We can die any moment. Yesterday somebody got on the phone. Hey, I'm on my window, rice, spaghetti, aware? What are we doing now? But I give you soup on that. Get the guitar in Mugwanya. Amen. In Mugwanya. Before Kum Temple, Apokosira, chapter 14. Open Magima. Osi Gobruso, to go Magima Mara, Osi. No more a boy and answer Chineke, go to Macom. Nobody tells him to wait. So when it comes, you have not such power as to tell it to wait.
nke bụ eziokwu mgbe anyị nwere kedu ebe anyị na-eje ebe a na-eje wee bụ obodo ife eji atụ ọnwụ egwu maka ebe a na-eje onye na-eji atụ ọnwụ egwu maka ebe a na-eje o nwere ife mere emonte ego amara m ebe ịpụta akpọ ete ete nke na-eje anyị bidoro ịbịa lukwo interested with our lives and think about where we are going. Ebe a na-eje tere aka and ife nọ n'ahụ adịghị abụ ebe ahụ. Akwụkwọ nsọ bara na Matthew chapter 5 verse 8 says, only the pure in heart, only they can see God. So ndị dị ọcha. Anyị ma na anyị anyị dị ọcha nwere ike anyị agaghị adị mana Jesus is there helping us there. Anyị nwee ike inweta that purity that stems on Him. When I hear through the merits of this Mass, onye na anyị mmadụ ndụ aka site na amara ị ga-enyere anyị aka na ịdị ọcha afọ. Opportunity anyị nwere kịta ghara ịgharịkwa anyị ka anyị were nwa obere opportunity afọ anyị nwere gbaa mbọ nke ezigbo omume nke ga-eweta anyị na mmeri dị eluigwe. Anyị anọrọ n'ofe nke ọzọ na-eleta ndị nwere anyị Jesu Kristo onye nwere nwoke n'ọkwanụ maka iji nwa odibo ya na anyị niile nọ n'ebe a ka o ji kwere na mgbe ịbadata n'ụwa taa afụfụ ka o ji kwere ikpe obe afọ n'ọkwanụ maka ihe anyị ka o ji kwere nwa anyị ube ka o ji kwere gbafuo ọbara niile ọgbafu n'elu ụwa ọgba mbọ si na ọbara mkpọ ọnụnwa ka o were dị mụ na gị na mma ọsị ya bịara bịa gbanwere ọnwa anyị ka anyị si anyị ndụ anyị were na-ayụ ya ebe ọ nwụrụ n'ihi ya ka o site n'ike nke ọnwụ ya afọ were wetara nwa odibo ya na stil ndụ ebe ebe udo nke eluigwe o were oke ọbara afọ ọgbafu were sachaa mkpụrụ obi ya ka o zuo oke dị ọcha ka ọ gọzie ya na mmụọ ka o nwee ike ịbụ onye a sachara n'ime oke ọbara ahụ ka o were dị ọcha zuo oke maka ịbata n'otuto nke eluigwe. Anyị na-anyụzi nne enyemaka ebe ebe bụ Maria dị asọ onye ọ kpọkụrụ mgbe ọ nọ n'ụwa onye bụ eze nwaanyị n'eluigwe ma bụrụ eze nwaanyị n'elu ụwa ka o kwuru ya ka nwa were kụjere nna dị ebe ebe ka o merie ebere n'ikpe nke ọ ga-ekpe ya were nabata ya n'ụlọ ahụ nke dị ebe ebe anyị ga-ewu okwu mmeri na alaeze eluigwe ka mkpụrụ obi sitiri na mkpụrụ obi dị niile mgbe gara aga enụ ya ezumike dị ebe ebi dịka onye nwe anyị ka mkpụrụ obi ya soro ibe na udo dị Holy Communion. OBIDIGBO na ndị be aka Nwankwo eze mmadụ ahụ na-esite n'aka
wede ke no nyowo ele mo na ukonye ji decorate na ai na ke no ake no jira no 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 na do do na tuya ko so kare ama ko ma ji na ha Jesus. Let us commend him with the most loving mercy of God. Ekele Maria jupụtara na Brastia ngozi n'etiti ikporo niile ọ dị azụ ngozi Nwankwo kedụ ngozi n'etiti ikporo niile ọ dị azụ ngozi Nwankwo dị Jesu nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe gị nwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o were ọkụ nke ịhụ gị hụ gị hụ ihe gị dị ebighị ebi n'eluigwe. Ekwela ka anyị kwe na nna anyị ma zọpụta anyị n'ajọ ihe. Ekele Maria. Cámara. Ọzọ onye ọbụla nke dị ndụ nke kwere na m agaghị anwụ ma ọ dị ruo mgbe ebighị ebi. Steven ka mkpebi n'ekwenụ gara aga biko Chukwu ebe anyị na-akwarịrị maka ọnwụ nke nwedibo gị Steven ka anyị na-echeta mgbe niile na ọnwụ nke anyị na-abịawanye nso biko nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebido n'ime mgbe niile ka ọnwụ mberede na ọnwa kwadoghị akwado ghara ikwuru anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na aṅụrị ebebe n'eluigwe site na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Chukwu nne dịkasịrị obi ebere onye nkasi obi ndị na-eru uju ha n'aka nwa ya mkpụrụ obi nke nwodibo ya Steven onye nke apụgoro ụwa n'ụwa ka o site na ekpere ya dịka nne nwee ike ịrụ ọsọsọ n'ụlọ obi ahụ na-atụ anya n'eluigwe dị na ya ebe ka mkpụrụ obi Steven ka mkpụrụ obi na-ekwenụ gara aga
ka anyị kpọchibezie enyi kedu ụmụnna ha bịa kpochie enyi ndị ụmụnna bịa kpochie enyi Kekwenu ka ezinụlọ ọnụ ekwena bili na belu ụmụ gị ma advice na This is actually the day when I led my dad to rest, and though he's 80, like he is 81, and of course 81 is fair enough age to die, but to us it's still like it's to give everything over to God. He knows why he decided to take him at this moment, and my only prayer for him is that Lord will grant him eternal rest, so that where he will stay with angels, happy, nothing to discussing of any distress in his life. That's my special prayer for him. And the Lord should grant him eternal rest. Thank you. Okay, my advice for the family is to continue the good works and legacy of the great OBIDIGBO. And this is the opportunity for them to even improve the brotherly and sisterly relationship among them, and also look after their mom, who suffers most in the loss of OBIDIGBO. And pray that the soul will rest in peace and find favor with our Lord, so that people left will continue in his good footsteps. Okay, I want to know the relationship that you sustained with your dad when he was alive. Ito n'okpuru nna m dịka nwa ya ezigbo ihe ọṅụ mana ọ na-eme nchetacha ụdịrị ọṅụ mụ na ya na-abụ na-enwe na ka anyị ka o si agwa m okwu mgbe m na-eto ncheta ya cheta na ọnọọzụ onye ha anọzisi gị emena otu a mee otu a anya mmiri na-abịa m n'anya so oh, a good relationship and our I'm receiving that in 1937. Come on, imagine the exactly date. But on at 37, come crying. So on a NATO, I'll go weba. Where go see our quo? Wait a way more than a Mosholo. We're more Arab Motors, the foreign company. About call you the Lord. I met a talk is a training. Did you ever see for training? I went under your Mayan Kwampo. Sitting away from Lagos, everybody go when when I may establish on his own. For long, only about 15 apprentices, of which some of them criminal were one of the as you remember about 6. Yeah.
May establishment that. So when they took one thing to Potego, Nwan, Luana, we always start wine and the punch out. Them up so, well, in 1980. I will organize the away with the chairman of Bobby K. Grade. About came to the match out here. So I heard one eye. And also when you buy us, when working was a pioneer, treatment overseas for 2 times. Also, we will line from Anya and develop other sicknesses. How about the Libaga money? We learned at the 1st of July this year, 2018. I went away, more particularly. Give her up about into the way. Oh, a bit his. One way I need fitting to them. Well, doctor. Engineer. Oil company. Shell company. My cousin, I'm working. When you have doctor, the same. Okay, sir. Thank you, sir. If any person would want to have, even somebody just asked me, I hope you are still not crying because I was so close to him. What is the prayer for him now? Oh, well, as Catholics, we believe in praying for the dead. So my prayer is that if he hasn't made it in heaven, that our prayers will make him to overcome the remaining obstacles so that he will be in heaven. Okay, but I hope he's in heaven. Okay. As the firstborn, how will you carry the family along? Well, he had already told me to always carry them along, so I will continue to do that. Okay. Thank you very much. Thank you. That they should take solace, especially to my friend, Engineer Cosmas Nwankwo, Chief Engineer Cosmas Nwankwo. It happened the way it should be. A man should bury his father. We should bury our parents. And the father lived a fulfilled life. They took very good care of him. Customers were always traveling to the village almost every other week. What advice for the family? My advice is that they should take solace in the good life that their father lived. To the disease is that God is going to take his soul for it to rest in perfect peace. And his soul and his life on earth should adhere strictly to the children, and they should do good, that tomorrow his name will not be extinguished on the earth. Ife ndị agwagwo na nna asị na Chineke nọ n'eluigwe kelee n'igwe kelee n'ụwa na ndụ nwoke biri n'ụwa bụ Steven na ndụ ya mara ezigbo mma and otu ọnwa ka ndụ ụmụ ya dịkwa ka Chineke mee ka ụmụ ya sorokwa ọkpụrụ nke ọ gbado ezigbo ọkpụrụ nke ọ gara ka ha nwee ike iketakwa alaeze n'eluigwe.